Okay, good afternoon, ma. Good afternoon. Please, can we know your name? My name is Anna Uchenna Perpetua. And we heard that you are one of the proud award winners of today's event as African ambassadors to the diaspora. Yes. As the best diviner, Ezafa. What are you going to tell the aspiring spiritual African ambassadors? What advice are you going to tell them? My advice for them is to keep it up. I am encouraging them to be strong. Ka ha jisie ike maka na ọlụ adịrị izi. So, ọlụ a bụkwa na obi ọcha ka eji arụ ya na ịkwụwa aka ọtọ na mmadụ idobe onwe ya asọ na-asọ nsọ dị na ya. Ọ ya bụ na ọlụ anyị na-eme ya ọ na-agazi. So, ihe na-agwa ha bụ ka onye ọbụla jisie ike ọkacha onye ọlụ anụnwa mana ka o jisie ike wetuo onwe ya na wee na-eme ya. As time goes on, chi ebunye ya enu. Okay, what are you going to tell our sponsor,